Wee kwuo okwu n'isi Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu, ị ga-adị ka echi na echi aha agwụ agwụ. Ihe ọma mere gị, Nwachukwu. Akpọkuo m ọdịmma na-eme mma n'isi gị. Ekwuru m sị, ejekọ m ibu amụma, mana ọsọ okwu ka m ga na-ekwu, maka na mmụọ dịrị m kwuo okwu mara ihe o ji si m kwuo okwu n'isi gị. Ọ dịgoro gị na mma. Okwu e kwuru ụnyaahụ, a ga-ekwugharị ya taata, ọ bụrụ ihe ọma echi na ndụ gị, n'aha Chukwu na ndị anyị ise. Ma ndị niile eji eji n'ime, ụfọdụ ka eji eji duto gịnị, agụụ tiri ya na nsogbu, ụpalie ndị raidon si ya gawa n'ụzọ dị open, ọbaruo aṅụọ ya ka garị. Wee na-ekwu na-asị, obodo ọbụla ha nọ n'ofu n'ofu, mmụọ nọ n'obodo a ya hapụrụ m ha. Ọ mụ na-eji unu ozi, eji m nzu wee na-akpọ na-eji unu ozi. Unu gaa ka hapụrụ m ndị niile eji eji, ka ha pụta n'ebe ha nọ, udo nke ndụ dị n'ime ha niile n'ofu n'ofu, n'aha Chukwu na ndị ala ise. Wee wee kpọkuo mmụọ niile nke na-ekwu eziokwu dị ihe ozi n'ebe ụmụ nwaanyị niile na-achọ nwa nọ, nwoke na-achọ nwa, ihe dịka nwa bịakwara unu na ndụ unu niile, ka unu si wee yọọ ya. M wee wee kwuo sị, ma ndị mụtaburu unu mana ha chọrọ ịmụtakwa, mana o kweghọ, nwa su onye ọbụla ahụ, n'aha Chukwu oke abịa m ise. Ihe ọma mewere unu n'ebe unu nọ. Ụmụnne anyị ụfọdụ ka ihe dị iche iche na-eme ha, ụfọdụ na-aṅụ ha ọṅụ. Ọṅụ niile aṅụrụ gị ụnyaahụ, ihe ọ ga-abụrụ gị tata na echi bụ ihe ọma. Ọkwa ị hụrụ ebe ahụ ị nọ, ị ga-esi ebe ahụ apụta, maka ebe ahụ abụghị be nne gị na nna gị. Aka ahụ ji gị nu ga-ahapụ gị. Izughị ohi, gba ha ama, igbughị mmadụ, aka wee jide gị. Ekwuru m sị, aja ana ga-atụpe gị n'ebe ị nọ, n'aha Chukwu oke abịa m ise. Ndị niile mehiere obi, mehie ha anya, ha ha anarute ụlọ, ikwute okwu ụlọ agbụọ aka ji unu ga-ahụ ahapụ unu, maka onye chebere iche ọ naruo ụlọ n'ụlọ amaka. N'ụbọchị nke tata ka m na-akpọku mmụọ niile nke na-eme mma, bịa mere m mma n'ebe Igbo mụrụ nze mụọ ọzọ nọ, mana ebe ndị anaghị anụ asụsụ m nọ. Chukwu okike abịa m, ike dị n'ime gị, ekwetere m ekwete, ị na-eme ya nkwete. Ihe ọma mere nwoke, ihe ọma mere nwaanyị.